Daalụnụ Igbo ndị ọma, taa bụ ahịa eke. Nnọọ n'Udaekwe TV, oge anyị ji ewetara unu akụkọ si ala Igbo. Gerenụ ihe anyị ji mere isi akụkọ. Ndị mmadụ ga-ewe akwụkwọ ha ji atụ vootu nke a kpọrọ PVC n'olu ịchafụ n'ọnwa Mee ka abịa rek kwuru. Ọgbaghara dapụtara n'ịgba ọfala na Anambra steeti. 2019, ọkụ iwe na-ebute nsogbu n'Imo steeti. Wike ekwugo maka otu esighị anọchite anya ndị Rivers na FCC. Onye na-ahazi egwu ka ọkụ dọgburu na Delta steeti. Ntinye Ugozik mmemme Amazon oke nwaanyị mbụ nke Anambra. Okwu TY Danjuma kwuru gbasara ichekwa onwe. Ọhaneze ndị Igbo adọọla gọọmenti aka na ntị ka ha ghara ikwutọ osote onye isi n'ụlọ omebe iwu Sineti bụ ọkammụta Ike Ekweremmadụ. Aka m bụkwa onye nweta akụkọ Nwada Perpetua Uchechi Nnọpụ. Ka anyị gaa obere ezumike, anyị ga-abịaghachi wee nye unu akụkọ n'uju ya. Nnọọ ndị be anyị ga-eje n'iru n'akụkọ anyị ji. Ndị mmadụ ga-ewere akwụkwọ ha ji atụ vootu PVC n'olu ịchafụ n'ọnwa Mee ka abịa rek kwuru. Ụlọ ọrụ na-ahụ maka nhazi na nhọpụta n'ala anyị nọrọ n'ụbọchị Fraịde kwuo na ha ga-ebido inye ndị mmadụ akwụkwọ eji atụ vootu n'ọnwa Mee. Kọmishọna na-ahụ maka nhazi na nhọpụta na-abịa bụ Dr. Joseph Ilo kwuru nke a n'ụbọchị Fraịde n'ọgbakọ nke ise ndị nta akụkọ n'Abia steeti nwere n'Ụmụahịa. Mgbe ọ na-ekwu okwu gbasara idenye aha dịka ndị ga-atụ vootu iji were hụ na enwere nhọpụta ọma nakwa ezigbo ọchịchị. Ilo kwuru na akwụkwọ eji atụ vootu PVC n'olu ịchafụ nke ndị denyere aha ha tupu abalị 31 n'ọnwa Disemba n'afọ 2017 apụtago maka ndị mmadụ ịbịa were ya. Mana o kwuru na ike ya bụ akwụkwọ eji atụ vootu ga-ebido mgbe emepụtachara akwụkwọ steeti niile. O kwuru nke a na ihe mere emepụtabe akwụkwọ ndị a bụ na ọsọ ofu otu na-emepụta ya bụ akwụkwọ na ha achọghị ka ọtụtụ mmadụ tinye aka n'ọrụ iji wee hụ na emere ya ọfụma. Ọ gwakwara ndị mmadụ nakwa na ndị na-agbasa ozi n'ikuku na mbido iwepụta akwụkwọ a ga-apụta n'ọnwa ọzọ na-abịa nke bụ ọnwa Mee. Ọ gwara ndị mmadụ nakwa ndị na-agbasa okwu ka ha nwee ndidi na ihe gbasara INEC ikesa akwụkwọ eji atụ vootu ma kwukwa na a ga-agbalị imezi ihe chere aka mgba na ọchịchị nke azọburu. Ọgbaghara dapụtara n'ịgba ọfala na Anambra steeti. Ọgbaghara dapụtara na Nteje bụ isi oche Oyi dị na Anambra steeti mgbe ha na-eme emume ịgba ọfala nke 2018 nke onye si na ya bụ onye kwesịrị ịbụ eze bụ Chief Roland Odegbo
Chief Roland Odegbo na Chief Charles Anaduaka bụ ndị nke asịrị na ha na-azọ onye ga-abụ igwe obodo ahụ bụ ndị nke jegoro ụlọikpe abụọ. Ya bụ ọgbaghara dapụtara mgbe ndị ntorobịa obodo ahụ pụtara n'okporo ụzọ jikọrọ obodo ha na ụzọ si Enugu gaa Ọnịcha nakwa mpaghara Anambra ndị ọzọ ma na-agụ egwu metụtara Odegbo na gọọmenti Anambra steeti. Agbanyeghị na enyeghị ndị mmadụ na-aga n'ụzọ ahụ nsogbu, mana mgbe a chọrọ ịkwụsị ha bidoro inye nsogbu nke mere ụfọdụ ụgbọala ndị aka ji akụ bịara ya bụ mmemme ịgba ọfala bụrụ nke a kụrisiri. Okwu iwe na-ebute nsogbu n'Imo steeti. Dịka a na-akwado ịzọ ọchịchị n'afọ 2019, ndị na-azọ ọkwa ọchịchị n'Imo steeti kwuru na okwu iwe bụ ihe na-echere ịzọ ọchịchị aka mgba. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Owerri gbasara okwu iwe, Sinetọ Sam Dady Anyanwụ kwuru na onye ọbụla na-arụrụ ya ọrụ kwuru okwu iwe maọbụ zaghachi mmadụ okwu iwe ka ọ ga-achụ n'ọrụ. O kwukwara na agaghị ahụ ebe o kwuru okwu iwe na ya bụ ọchịchị a na-akwado ịzọ, ma kwukwa na ya ga-agbalịsi ike ime ka akwụsịnata ikwu okwu iwe na ihe gbasara ọchịchị. Wike ekwugo maka otu esi ga-anọchite anya ndị Rivers na FCC. Aka na-achị steeti Rivers Nyesom Wike akọtọgo otu Rivers steeti si nweta obere nnọchite na Federal Character Commission FCC na Olu Ịchafụ ma yọọ ha ka ha mezie onye ọbụla ọfụma. Ọ gosiri nke a mgbe ọ na-emepe ebe a na-akụzi ihe nke ndị FCC iji gbaziere ndị mmadụ na ihe gbasara akụrụngwa eji arụ ọrụ nakwa ihe gbasara iwulite obodo anyị. Dịka o siri n'ọnụ onye nnọchite anya ya bụ osote aka na-achị steeti bụ Dr. Epabilo Banigo, aka na-achị steeti Rivers kwuru na steeti ha anaghị enweta ọrụ site n'aka gọọmenti etiti. Ha na-akwa arịrị ka ụzọ ha si jọọ njọ, ọkachasị ụzọ gara One Industrial Hub. Ha were na-ayọ FCC ka o lere anya n'otu esi ekesa ọrụ na ogo gọọmenti etiti ma tinyekwa aka ịhụ na ekesara ọrụ a ka o si rute ndị. Onye isi ndị FCC ugbu a bụ Dr. Shetima Abba kwere nkwa na ụlọ ọrụ ya ga-emezi ihe ndị a n'usoro kwesịrị. Ọ ka bụkwa Udaekwe nke Riwendu TV ka ị nọ. Akụkọ ọzọ ka na-abịa n'iru bụ onye na-ahazi egwu ka ọkụ dọgburu na Delta steeti. Ntinye ogo Zik mmemme Amazon oke nwaanyị nke mbụ nke Anambra. Okwu TY Danjuma kwuru gbasara ichekwa onwe. Ọhaneze ndị Igbo adọọla gọọmenti etiti aka na ntị ka a ghara ikwutọ osote onye isi n'ụlọ omebe iwu Sineti nke bụ Ọkammụta Ike Ekweremmadụ. Ka anyị gaa obere ezumike, anyị ga-eji akụkọ a ma anyị bịachite. Nnọọ ndị be anyị, ka anyị buru ya bụ akụkọ ụwa jebe n'iru. Onye na-ahazi egwu ka ọkụ dọgburu na Delta steeti, Maazị Ugwumbo Emmanuel bụ onye na-ahazi egwu gbara afọ 32 bụ onye nke ọkụ dọgburu n'abalị ụbọchị Sọnde n'ime obodo Jesi dị na mpaghara Etiop na Delta steeti. Ugwumbo bụ onye nke a maara ọfụma dịka DJ Bullet na Niger nke dị na Delta, ka a sịrị na ọ nọrọ n'ụlọ ya mgbe o jiri ọkara 20 gafee elekere 6 nke mgbede mgbe ọ nụrụ na ụlọ ndị ọzọ nwere ọkụ mana nke ya enweghị, nke mere o ji were ngwaọrụ ndị bekee na-akpọ screwdriver pụọ iji mara ihe merenụ. Otu onye bidewere ya nso kwuru na DJ Bullet nwere mmemme ọ ga-eje tee egwu, ya mere o ji chọọ ịnwale ngwaọrụ ya mara ma ọ na-arụkwa ka o kwesịrị. Ya mere mgbe ọ pụrụ ije mara ihe mere,
onweghị ọkụ latrik. Ihe ọzọ ndị agbata obi ya nụrụ bụ ka mkpu dara, a sị na ọkụ latrik adọgbugo Emmanuel, onye a maara dịka DJ Bullet. Ha kpọrọ ya jee n'ụlọ ọgwụ ma ọ nwụrụ tupu dọkịta elebara ya anya. Ntinye Ugozik, mmemme Amazon, oke nwaanyị mbụ na nke Anambra. Ezi nkwanye ugwu nke nwaanyị mbụ, First Lady, onye nke obi ya jupụtara n'obiọma, ntinye Ugozik nye ndị na-arụ ọrụ enyemaka nye ụmụ nwaanyị nke rutere ha Excellency Chief Mrs. Ebelechukwu Obianọ bụ nke kwesịrị ya n'eziokwu. N'ezie, nwunye aka na-achị steeti Anambra ejirigo ọrụ enyemaka ya mee ka ọ bụrụ onye agaghị echefu ma ọlị, inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka nakwa ime ihe ọma nke ukwuu. Ọ tinyekwara ụtụ ya nke sitere na ịkwado di ya n'ịchị steeti ya nke ọma. Ọ hiwere otu akpọrọ Cafe Osodieme dịka ndị hụrụ ya n'anya na-akpọ ya, ejirigo cafe o hiwere were mee ọtụtụ ihe ọma nke ndị ọgbọ ya na ndị ọzọ emebeghị na mbụ. Mpaghara ndụ ya ndị ọzọ nke mere ndị mmadụ ji hụ ya n'anya bụ na ọ na-etụgharị ihe ọbụla dị mma ka o zie ezi. O kwenyeghị n'ime ihe na-abaghị uru ma ọlị. Ọ naghị achị ma ọlị na o ruo n'oge ime ihe banyere ụmụ ogbenye. Okwu T.Y. Danjuma kwuru gbasara ichekwa onwe. Ndị ntorobịa ọhaneze Igbo akwanyegoro T.Y. Danjuma aja n'ukwu n'okwu o kwuru gbasara nchekwa onwe ma ṅụọ iyi ichekwa ala Igbo. Otu ndị ntorobịa ndị Igbo ekwugo na ha ga-echekwa mpaghara ọwụwa anyanwụ n'aka ndị ogbu mmadụ nakwa na ndị na-akpagbu ha. Otu a kwuru na ha kwenyere na ihe T.Y. Danjuma kwuru gbasara nchekwa onwe ma kwuo na ọ bụrụ na ndị ọkpụ ehi enye ha nsogbu n'ala Igbo, kama ịgba ọsọ ha ga-akwụsị ike ma megwara nke ha. Onye isi otu a, Okechukwu Isuguzoro, nọrọ n'ụbọchị 26 nke ọnwa Maachị kwuo na ndị ntorobịa mpaghara ọwụwa anyanwụ adịgo njikere ichekwa mpaghara ha ma kwuo na ha ga-emegwara ma ọ bụrụ na ndị ọkpụ ehi akpa ike n'ala Igbo. O kwukwara na onye elekwana ndị Igbo anya ka ha gbaa nkịtị ma ndị ọkpụ ehi bịa be ha na-egbusi ndị mmadụ, maka na ha ga-emegwara. Kwukwa na ọ ma na ndị Igbo enweghị ngwa ọrụ ha ji alụ agha, mana ahụghị ka eme ka ahụrụ. Ọhaneze ndị Igbo adọọla gọọmenti etiti aka na ntị ka ha ghara ikwutọ osote onye isi ụlọ omebe iwu steeti bụ Ọkammụta Ike Ekweremmadụ. Onye isi otu a bụ Maazị Nnianwudo kpọrọ oku a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu. O kwuru na ebubo a na-ebo Ekweremmadụ na o mefuru ego n'ụzọ iwu na-akwadoghị bụ nke adịghị mma. Ọ gara n'ihu wee kwuo na Ekweremmadụ bụ onye kwesịrị ntụkwasị obi na ihe gbasara ọrụ gọọmenti n'ala anyị. O kwuru na Ekweremmadụ bụ onye Igbo kachasị n'ọkwa nke gọọmenti ala anyị. Ọ gwakwara gọọmenti etiti ka ha kwanyere Ekweremmadụ ugwu n'ihi na nsọpụrụ dị mere ọkụ ji hapụ igbo ite mgba ihe dị n'ime ya. Ọ gwara ha na ikwutọ Ekweremmadụ na-emeghị nnyocha tọrọ atọ bụ ikpude iwu isi n'ala maka na Okeke nwaanyị dị ntị njọ. Maazị Nnianwudo kwukwara na Ekweremmadụ bụ ezigbo nwafọ Igbo ji eje mba ma bụrụkwa onye nwere mmasị ịkwalite ọnọdụ ndị ụwa na-atụ n'ọnụ. Ekweremmadụ bụkwa onye na-agbasi mbọ ike ịhụ na agụmakwụkwọ rutere ma onye ukwu ma onye nta. Nnianwudo tiri oke mkpu kwuo dododo onye ọbụla bụ onye ala anyị Naịjirịa kwesịrị ịmata onye Ekweremmadụ bụ maka na onye mere ihe dị ịtụnanya akpọ ya dike. Ọ gbarịrị ihu na ihe na-eme n'ala anyị. O kwuru na ibuso mmadụ agha maka na o soghị n'otu ndọrọndọrọ ọchịchị na-achị bụ ihe jọgburu udele ma sigbuo nkapị n'osi. Otu a ka ọ ha anyị n'ọnụ n'akụkọ ụwa nke taa, mana tupu anyị apịachie, nụrụkwa ihe a ji mere isi akụkọ ọzọ. Ndị mmadụ ga-ewere akwụkwọ ha ji atụ vootu PVC n'ọnwa Mee ka abịara eke kwuru.
Ọgbaghara dapụtara n'ịgba ọfala na Anambra steeti. 2019 okwu iwe na-ebute nsogbu na Imo steeti. Wike ekwugo n'otu esi anọchite anya Rivers steeti adịghị mma na FCC. Onye na-ahazi egwu ka ọkụ dọgburu na Delta. Ntinye Ugozik mmemme Amazon oke nwaanyị mbụ nke Anambra. Okwu TY Danjuma kwuru gbasara ichekwa onwe. Ọhaneze ndị Igbo adọọla gọọmenti etiti aka na ntị ka ha ghara ikwutọ osote onyeisi n'ụlọ omebe iwu sineti bụ Ọkammụta Ike Ekweremmadụ. Etu a ka anyị ga-esi pịachaa akụkọ nke ụbọchị taa. Daalụ ka isi nọnyere anyị. Aka m bụkwa onye nweta akụkọ bụ Nwaada Perpetua Uchechi Nnukwu.